Aha, kwenu motu bubululu. Abadundigo. Aha, kwenu yeligoba. Yeligoba. Okwewe budike n'obodo. Obodo ajụrụ oyi. Kwenu ife kanku. Ife kanku nọ ya emo. Ife kanku. Ife kanku nọ ya emo. Ife ama nọ ya emo. Adododododo man. Adododododo man. Adukudebudebe. Udebe mlambudo. Na-asụlụ egwu asụ dị n'ụma na-ekwelu na-ekwe ma nke melu ngụpụta kacha ụtọ gbawarụ m oji ya bụ ugwu siri ike rinne gbawarụ m oji mana ọ bụzi nka ka eji alị ya gbawarụ m oji mbekwu gara malụbido gbawarụ m oji asị na ọhara kata ka ọ na-agazi gbawarụ m oji onye ụwa enwe enyi ọma onye amụma radile na amụrịa gbawarụ m oji ya na nkịta ọfịa bụ nwanne gbawarụ m oji anụ ufe bụ udene ka ọ na-azakwu gbawarụ m oji mana aja ara wa nkenu gbawarụ m oji ụzọ afịa ibu udene na ọbụkwọ ntụ gbawarụ m oji ịda mbabi na-agachi azụ gbawarụ m oji ọganiru arọ maka onye nkolopu obi gbawarụ m oji onye igarabada bụ onye ruru abụọ gbawarụ m oji ezulezu ememe alụlalụ ebe nchukwa gbawarụ m oji oji ọnụ egbu ọjị saa gbawarụ m oji akpachala ekwu ọ gafela ọdụdụ oke gbawarụ m oji ọfụrụ dike aka gị ife ọkarụ gbawarụ m oji onye umengwụ pụta ọkụkọ mkpụrụ akwụ gbawarụ m oji bụ onye ya si n'ogwu maka na doji gbawarụ m oji ebe ama n'ife afụ na ọchagharụkwa gbawarụ m oji ojiri ọnụ lechaa owere ilesalụ gbawarụ m oji okwu na-efife were abalị megharịkwa gbawarụ m oji ọnụ efu na-alụ nọ n'aja igwugwu gbawarụ m oji ma ikuku bịa otu unyi ụlọ n'ogbo mmiri gbawarụ m oji ụchụgbakwọ ndị uju egwu ji abalị agba gbawarụ m oji anasokwo ndị oji egwu eti mmanwụ gbawarụ m oji mgbe ngana gbawarụ m oji mgbugbe gburu ọbịa gbawarụ m mana oji enwere ajọ mmụọ o ji isi anya ọkụ gbawarụ m oji azụ anụ ka o buru igu ntị echie gbawarụ m oji isi na-egbu ogidi ọwa nkụtara akpụ gbawarụ m oji chọọ nwoke na nwoke du n'obi gbawarụ m oji ebunukwuru na nwoke na-eri n'ude gbawarụ m oji agakata agba ọkụrụ ka eji amadị ike gbawarụ m oji ọdụ ka mkpụrụ medo na ibele mmiri gbawarụ m oji ebili tụcha na arụ mkpụ moruru ike gbawarụ m oji ọkpọchi ntị ka ejiri kee gbawarụ m oji na ntachi obi ịnyịnya ibu ji aga n'ugwu gbawarụ m oji ụganịda ka ọdabụrụ na ama abụba gbawarụ m oji uzokozu arụ mmiri ogugu jajalala gbawarụ m oji ọkụ na-agbụ itoolugo gbawarụ m oji ologbobe ezi n'azụ gbawarụ m oji kama na ọ na-edebekwa iwu obodo gbawarụ m okwu na ụka ghara ịgakọ ife obu n'isi gbawarụ m agụ ọrụ n'ogbe gota na macha ọrụ gbawarụ m ore jere ife ọzọ sotu ife o ji bi ụwa gbawarụ m oji agụ ogokata bunye ya ụwa niile gbawarụ m oji anya atọ nwa nduru na akpa akịdị gbawarụ m oji ajọ na-achụ ụlọ akara aka Gbawarụ m oji. ozi na nkwụ dapụ jebe n'ọjị kenu gbawarụ m osimiri oji na ọgbakọrịcha anya bụ agụ ya egbu ya gbawarụ m oji ma ọrịa gbughị ozu ya na ya were naba gbawarụ m oji na ya ghọta ọ na-edo n'enu gbawarụ m oji atụghị ife na njuju ara ajụta ife Gbawarụ m oji. ebe ama na-ara ekpu afọ ime aka Gbawarụ m asị oji. na-egbo kata ide ọkwapụ mgbo n'ụwa gbawarụ m oji ka apịachalụ ya ilo na ọya bara anyị bịachalụ ya ilo ebe o si bi ụwa denu bịachalụ si ya ilo egbozi na nwa egbunu ọsọ ka o ji arị ugwu bịachalụ ya si ilo ekwe na ome nke abụla arịrị naba mmụọ
pịachalụ ya ilo ibe dị iche dị n'iru enwe n'onogbo pịachalụ ya ilo atụrụdala onu n'ọwụ dị a na-akụgharịa pịachalụ ya ilo ọkụkọ ji ihe ejikwa na-akwa ọcha pịachalụ ya ilo anụ ọbịa ya ba anụ nọ n'olu pịachalụ ya ilo akwa ọkụkọ dọ na nkata pịachalụ ya ilo ama nke nwoke na nwunye pịachalụ ya ilo a na-ama ngwọrọ n'ụgbọ pịachalụ ya ilo ama afọ ya mụ eze n'iru pịachalụ ya ilo onyinye amaala dị n'iche n'iche pịachalụ ya ilo nye ma ngwugwu onye ukwu bụrụ bịaba pịachalụ ya ilo gwuo na-eme agwọ ọgbata obi nye eke pịachalụ ya ilo onye kara obi azabakwa ọnụ nwụọna pịachalụ ya ilo ndị ajụjụ a na-abịazie n'uju ewi pịachalụ ya ilo nkodo na mbe ga-ebelu mba nninu pịachalụ ya ilo ọmụmatụ be emekọdụm egwu ojukwu ike mba nne egwu dịka ugwu agbụdogbu enyi tara gwụsịa pịachalụ ya ilo legharị ibe anya n'iyi ama ha pịachalụ ya ilo site n'iji ọba na okwu ọnụ na omume pịachalụ ya ilo ọ bụrụgodo nwata ka ọ bụ pịachalụ ya ga ilo alụsịara n'aka na abọ ka eji ebu ya pịachalụ ya ilo akpọ na ya zi ebe o siri dị eteka pịachalụ ya ilo ebe o siri dị eteka pịachalụ ya ilo esesepụ aka na-arụ pịachalụ ya ilo ebe o siri dị eteka pịachalụ ya ilo dibụ na nabata ọbịarubeghị pịachalụ ya ilo ebe o siri dị eteka pịachalụ ya ilo ikweleke n'ịmara onye na-etu gị afa pịachalụ ya ilo ebe o siri dị eteka pịachalụ ya ilo gụwa ofe ka mara ọchị nkịta pịachalụ ya ilo ebe o siri dị eteka pịachalụ ya ilo ebe na-alịrị akpọ n'obodo ikpe pịachalụ ya ilo ebe o siri dị eteka pịachalụ ya ilo ike ọbụla ọjị ugo balụ na nkata ọjị pịachalụ ya ilo ebe o siri dị eteka pịachalụ ya ilo ị na-eche gụwa oke afụrụ mụọ nkakwụ pịachalụ ya ilo ebe o siri dị eteka pịachalụ ya ilo ụzụ na-eruru igwe ọgba ofe kegharị pịachalụ ya ilo ebe o siri dị eteka pịachalụ ya ilo ibe ntị na-ata agwụgọ ya ezudi ike pịachalụ ya ilo ebe o siri dị eteka pịachalụ ya ilo mmiri dị omimi ji nwa ya elu n'igwe pịachalụ ya ilo ebe o siri dị eteka pịachalụ ya ilo ụdọ ọrụ eji onye bịara ụwa nnukwu ozi pịachalụ ya ilo ebe o siri dị eteka pịachalụ ozi ya ọ bịara usi n'izu agbalụ na ọra mmụọ pịachalụ ya ilo ebe o siri dị eteka pịachalụ ya ilo ka ntụ nnụ arọ ife ọ bịalụ ya emezu pịachalụ ya ilo Ah, ebe o siri dị eteka pịachalụ ya ilo